ike. Oh. Oh. Okay, ngwa nna gwa m aha gị na enye ebe iwu. Afọ mbe Ifeanyị. Ifeanyị onye? Okoke. Ifeanyị Okoke, onye ebe? Onye sele Kputima. Onye sele Kputima. Onye sele Kputima. Ebe ka ọ dị? After Isolu Ugwu. After Isolu Ugwu? Nke local government ọnụ? Nke local government ọwụ? Anocha North. Anocha North. Chai. Aha papa gị gịnị? Sunday. Sunday onye? Okoke. Okoke. Chai. Anyị hụrụ ihe iji n'aka. Kedu ihe a na-akpọ ya? Ekpele. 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 Kedu otu esi, kedu ihe ọ na-eme, kedu otu isi eme ya? Na-egbu ọbụla ndị obi wachi wadida. Ka na wachi mme festival. Abịa mbulu ya. Otu a ka isi egbu ya. Ngwanụ buturu na anyị nụ. Chai, isi ka ihe a na-akpọ ya? Ekpele. Ekpele biko kedu aha gị ọzọ? Onye ebe? Onye Isile Kputima. Na ebe ka ọ dị? Anocha North. Chai. Nwanne ị gachago skuul? Ị ka na-aga skuul? Ị na-agakwa skuul? Na-egbu ihe, ị na-egburu ya ndị obi. Emewe mmemme taa, eribe ji. Ka a na-eri ji na Anocha, ebe na ebe ka a na-eri ji? Ị na-agacha ebe ndị a na-abịakwa ma akụmazị ebe a n'ịka ebe a n'Igbodo. Chai Akwụọma oke ngwanụ nwanna anụma igbuole Opia na across the Niger ebe Ọnịcha Anambra ịgago ebe ahụ? Okay, ngwanụ ị gara Abakaliki ga gbuo ya? Okay, good. Okay, akpọkwana gị na Anambra, kpọọ gị n'Imo, kpọọ gị na Abịa, ma ebe niile ndị Igbo nọ. Ị ga-abịakwa? Kwe mana ihe na-egbu ihe opi Igbo. Gbukwara ya ọzọ biko. Gbuburu anyị ya. Ọhịa. Anụmanụ ka ọ na-ada. Ọ na-adasi ike. Egwu Igbo amaka. Ngwa nna ị nwere fon? Ị nwere fon nọmba? Ka ekwere otu esi akpọ gị onye chọọ gị, ka otu esi enweta gị? Adilo ga-enye anyị, ga-akpọta gị. Adilo ahụ nwere nọmba? Ngwa na unu ga-achọ nọmba ya nye m ka m nwike ti ya. Onwe ndị Igbo ndị ọzọ chọrọ ka ị bịa gbuore ha ekpele a, ka ị nwee ike pụta bịa gbuo ya. Nwa afọ ọ ga-adịrị gị na mma nnụ, ọ ga-adịrị gị na mma. Ihe chọrọ ị ga-achọta. Ise.